nzu a amalụrụ n'obi mee ka obi nọdụ ọcha iji wee jere Chineke na mmadụ ozi n'ime ndụ ụlọ. Ka nzu amalụrụ n'iru mee ka iru unu kpọtara na ifeọma n'ime ndụ ụlọ. Ka nzu amalụrụ n'aka mee ka akụkọ pụtara na ifeọma. Ka ebe ọbụla ebisara aka bụ ngozi ngozi n'ime ndụ niile ugbu a na mgbe na-ebi. Ekita bụ oge ịha ndị ụlọ ngwa ọrụ unu ga-eji wee jere Chineke na ụmụ mmadụ ozi. Onye na-ejere Chineke na ozi, onye na-alụrụ Chineke na ọrụ, mara na Chineke na-ahụ gị, ọ gaghị ekwe ka ihere mee gị n'ụwa. Onye na-ejere Chineke na ozi, onye na-alụrụ Chineke na ọrụ, mara na Chineke na-ahụ gị, ọ gaghị ekwe. Ka Chineke bụ onye ji ike niile site n'ike na amara ya gbaa unu ume kwagide unu n'ọnọdụ dị mma ma anyị na-ezi ama ife na-ezi akọ na uche bụrụ ekwegere na nna anyị ozi bido ugbu a were ogologo ndụ niile. Chineke so ọ gaghị ekwe ihe onye na-ejere Chineke na ozi, onye na-alụrụ Chineke na ọrụ, mara na Chineke na-ahụ gị. Ndị a ga-echi echichi dịka ndị nchụaja